Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrịnụ n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ga-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ ụkpụrụ ọlụ Chineke maka ịgbaze obi etili. Taa anyị ga-aga n'iru ịhụta na Chineke maka esi agbaze obi nke siri ike karịchaa. Anyị ga-ahụkwa otu o si hazie ọnọdụ ime ka ụmụnne Josef hụta nkoteke nke omume ọjọọ na mmehie ha niile. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a ka onye nwe gbago ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, n'usoro ọmụmụ ihe anyị, Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị karagakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na-anọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ usoro ọlụ Chineke maka ịgbaze obi etiri. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 42 malite n'ahịrị nke 1 ruo na nke 24 ka anyị were ihe ọmụmụ anyị. Jenesis isi 42 malite n'ahịrị nke 1 ruo na nke 24. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka ị meghee ya n'ebe ahụ ka anyị gụpụta ya. Ọ sị, Jekọb wee hụ na ọ ka dị n'Ijipt. Jekọb wee sị ụmụ ya ndị ikom, n'ihi gịnị ka unu na-elerịta onwe unu anya? Ọ sịkwa, lee, anụwo m na ọ ka dị n'Ijipt. Rịdanụ n'ebe ahụ, si n'ebe ahụ zụtara anyị, ka anyị wee dị ndụ ghara ịnwụ anwụ. Ụmụnne Josef wee rịda isi n'Ijipt zụta ọka. Ma Benjamin bụ nwanne Josef ka Jekọb na-ezigaghị ka ya na ụmụnne ya yikọọ jee, n'ihi na ọ sịrị ka ajọ ihe wee ghara ịdakwasị ya. Ụmụ Izrel wee bịa ịzụrụ ọka n'etiti ndị na-abịa, n'ihi na oke ụnwụ ahụ dị n'ala Kenan. Ma Josef, ya onwe ya bụ onye isi ala ahụ, ya onwe ya bụ onye na-ere ọka nye ndị ala ahụ niile. Ụmụnne Josef wee bịa kpọọ isi ala nye ya, kpuchie iru ha n'ala. Josef wee hụ ụmụnne ya, ọ mata ha, ma o mere onwe ya dịka onye ala ọzọ n'ebe ha nọ. O wee kpanyere ha ụka ike sị ha, olee ebe unu si bịa? Ha sị, site n'ala Kenan ịzụrụ ihe oriri. Josef wee mata ụmụnne ya, ma ha onwe ha amataghị ya. Josef wee cheta nrọ abụọ ahụ nke ọ rọrọ banyere ha. Ọ sị ha, ndị nledo ka unu bụ, ịhụ ọgbụgba ọtọ ala ka unu bịaworo. Ha sị ya, onye nwe m, kama ndị ọrụ gị abịawo ịzụrụ ihe oriri. Anyị niile ụmụ otu nwoke ka anyị bụ, ndị ziri ezi ka anyị bụ, ndị ọrụ gị abụghị ndị nledo. Ọ sị ha, kama ọ bụ ọgbụgba ọtọ ala ka unu bịaworo ịhụ. Ha sị, anyị onwe anyị ndị ọrụ gị bụ ụmụnne 12, ụmụ nke otu nwoke n'ala Kenan. Ma lee, nke nta dị n'aka nna anyị taa, ma otu nke fọdụrụ anọghị ndụ. Josef wee sị ha, nke ahụ bụ ihe m gwara unu sị, ndị nledo ka unu bụ. N'ime nke a ka a ga-anwapụta unu. Fero dị ndụ, unu agaghị esi n'ebe a pụọ ma ọlị, ma ọ bụrụ na nwanne unu nke nta abịaghị n'ebe a. Ziganụ otu n'ime unu ya kute nwanne unu, ma unu onwe unu ka a ga-eke unu agbụ, ka e wee nwapụta okwu niile unu, ma eziokwu dị n'ime unu. Ma ọ bụrụ na ọ dịghị otu a, Fero dị ndụ, ndị nledo ka unu bụ n'ezie. O wee chịkọta ha, tinye n'ebe a na-edebe ndị mkpọrọ ụbọchị 3. Josef wee sị ha n'ụbọchị nke 3, meenụ nke a dịkwanụ ndụ, n'ihi na Chineke ka m onwe m na-atụ egwu. Ọ bụrụ na ndị ziri ezi ka unu bụ, ka eke otu nwanne unu agbụ n'ụlọ ebe a na-edebe unu, ma unu onwe unu jeenụ buru na ọka ala n'ihi oke ụnwụ nke ụlọ unu. Ma nwanne unu nke nta ka unu ga-eme ka ọ bịakwute m. A ga-egosikwa na okwu unu niile bụ eziokwu. Unu agaghị anwụkwa. Ha wee mee otu a, ha wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara, ma anyị anụghị. N'ihi ya ka mkpagbu a gbakwasịworo anyị. Ruben wee zaa ha sị, agwaghị m unu okwu sị, unu emehiela megide nwa ahụ, ma unu anụghị. Ọzọkwa, ọbara ya, lee, a na-ajụta ya. Ma ha onwe ha amaghị na Josef na-anụ ihe ha na-ekwu, n'ihi na onye nsụgharị nọ n'etiti ha. O wee si n'ebe ha nọ chigharịa onwe ya, kwa akwa. O wee laghachikwute ha, gwa ha okwu, si n'etiti ha kuru Simeon kee ya agbụ n'iru anya ha. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ nwapụta nke ihe isi ike. Anyị hụkwara mwezuga nke ntụkwasị obi. Anyị kwụsịkwara n'iche ihe ndị mere
n'oge gara aga iru. Ugbu a anyị ga-aga n'iru malite n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Anyị ahụwo iche ihe ndị mere n'oge gara aga iru. Anyị ga-agakwa n'iru ugbu a ihe ọzọ nke anyị na-ahụta na nsọmụkwụ ndị Chineke jiri gbarie obi ha bụ nkewapụ n'ime ụlọ mkpọrọ malite n'ahịrị nke 16 ruekwa n'ahịrị nke 20. Anyị gụkwara na Josef sịrị, ziganụ otu n'ime unu ya kute nwanne unu ma unu onwe unu ka eke unu agbụ ka e wee nwapụta okwu niile unu ma eziokwu ọ dị n'ime unu. Ma ọ bụrụ na ọ dịghị otu a, Fero dị ndụ, ndị nledo ka unu bụ n'ezie. O wee chịkọta ha tinye n'ebe a na-edebe ndị mkpọrọ ụbọchị 3. Josef wee sị ha n'ụbọchị nke 3, meenụ nke a dịkwanụ ndụ, n'ihi na Chineke ka m onwe m na-atụ egwu. Ọ bụrụ na ndị ziri ezi ka unu bụ, ka eke otu nwanne unu agbụ n'ụlọ ebe a na-edebe unu, ma unu onwe unu jeenụ bụrụ na ọ ka laa n'ihi oke ọnwụ nke ụlọ unu. Ma nwanne unu nke nta ka unu ga-eme ka ọ bịakwute m. A ga-egosikwa na okwu niile unu bụ eziokwu, unu agaghị anwụkwa. Ha wee mee otu a. Ihe nke ọzọ nke Chineke tinyere n'ọlụ iji wee rute obi nke ndị ikom ndị a nakwa iji tiri obi ha ruo nchegharị bụ ihe anyị pụrụ ịkpọ ịtụ nga. Cheta ugbu a ha nọ n'ebe dị anya site n'ụlọ ha nakwa n'ezinụlọ ha. Ha nọ n'ala nke ha na-amaghị, asụsụ nke ha na-aghọtaghịkwa. Ugbu a kwa ha bụ ndị a na-ebo ebubo, ndị a na-enyo enyo dịka ndị nledo n'ala ahụ. Ugbu a kwa a na-aga ikewapụ ha site na mmadụ niile ọbụla ọzọ n'ụlọ mkpọrọ ebe Josef na onwe ya tara ahụhụ ogologo afọ 2. Ugboro 3 ugbu a Josef bụrụ ụmụnne ebubo na ha bụ ndị nledo. Ọ gwakwara ha na ha apụghị ịrapụ Ijipt ịlaghachikuru nna ha ruekwa mgbe ha kpọtara Benjamin n'ala Ijipt. Ọzọkwa na-enyeghị ha oge ọbụla iji zaghachi. Ọ tụnyere ha niile n'ime ụlọ mkpọrọ ma rapụkwa ha n'ebe ahụ mkpụrụ ụbọchị 3. Ọ bụghị ihe dị ike iche echiche banyere ụdịrị mkparịta ụka nke were ọnọdụ dịka ha nọrọ n'ime ụlọ mkpọrọ ahụ. N'ezie, echere m na mkparịta ụka nke e mere ka mmadụ niile hụta n'ime akwụkwọ nsọ mgbe a kpọpụtara ha bụrụ naanị ịga n'iru site n'ebe ha kwụsịrị kamgbe abalị 3 gara aga. N'ụbọchị nke 3, Josef kpọpụtara ha site n'ime ụlọ mkpọrọ. N'oge nke akwa ọ gwara ha ka ha niile laghachikuru nna ha ma rapụkwa naanị otu nwanne ha. Ihe ọ na-achọ ịgwa ha bụ, geenụ ntị, enwere m otu okwukwe ahụ nke unu onwe unu nwere. Ekwenyere m na Chineke. Ọ bụ ezie na ebi m n'ala Ijipt mana adịghị m efe arụsị ha. Ebe ọ bụkwara m kwenyere na Chineke ka m wedata aka n'ebe unu nọ. Ọ dịghị mkpa ugbu a unu niile nọdụ n'ụlọ mkpọrọ ma zighachikwa naanị otu onye. Ihe ga-eme bụ na unu niile ga-ala ma rapụkwa naanị otu onye n'etiti unu n'ime ụlọ mkpọrọ ebe a. Aga m emere unu nke a iji wee gosi unu na abụ mmadụ onye nwere obi ọmịiko nakwa onye jupụtara na amara, n'ihi na ekwenyere m na Chineke. Ekwenyere m na Josef n'ugbu a n'ebe ọ na-apụghịzi ịga n'iru n'ụdị nwegharị a. Ihe akaebe nke obi ọmịiko ya jupụtara n'ebe niile. Ọ na-adọgbukwa onwe ya n'ọlụ site n'iji ihe niile nke dị n'ime ya ịgba mbọ ịhụta na ọ wụpụtaghị mmetụta nke jupụtara n'ime obi ya nke dịkwara njikere ịsọpụta na nkeji ọbụla. Obi ọmịiko ya malitere igosi. Akwụkwọ nsọ gwakwara anyị na ọ na-apụ ma sitekwa n'ebe zoro ezo na-ege ntị nye mkparịta ụka ha. Ha amaghị na ọ bụ ezie na Josef na-asụ asụsụ ndị Ijipt mana ọ na-anụ Hibru. Ya mere ha nwere onwe ha ikwupụta ihe ọbụla nke dị n'ime obi ha nye onwe ha na-enweghị egwu ọbụla banyere ihe ịnụ ihe ha na-ekwu banyere mmehie ha nakwa obi ikpe ọmụma ha, ebe ha na-echeghịkwa na Josef pụrụ ịghọta ihe ha na-ekwu banyere ya. Nke ahụkwa na-eweta anyị n'ihe nke 5 nke anyị pụrụ ịmụta site n'ebe ọgụgụ a, nke bụ mkpughe nke obi. Ahịrị nke 21 ruokwa na nke 24 sị, a wee sịrịta onwe ha, n'ezie ndị ikpe maworo banyere nwanne anyị ka anyị bụ, n'ihi na anyị hụrụ mkpagbu nke mkpụrụ obi ya mgbe ọ na-arịọ anyị arịrịọ amara ma anyị anọghị. N'ihi ya ka mkpagbu abịakwasịworo anyị. Ruben wee zaa ha sị, agwaghị m unu okwu sị, unu emehiela megide nwa ahụ ma unu anọghị. Ọzọkwa ọbara ya lee, a na-ajụta ya. Mgbe ha onwe ha na-amaghị na Josef na-anụ ihe ha na-ekwu n'ihi na onye nsụgharị nọ n'etiti ha, o wee si n'ebe ha nọ chigharịa onwe ya kwa akwa. O wee laghachikwute ha gwa ha okwu. Si n'etiti ha kuru Simeon kee ya agbụ n'iru anya ha. Mkpughe nke obi. Dịka owuwe anya nke mmehie ha na-adị elu karịa, ugbu a ha na-amalite ileba anya ọzọ na mmehie ha. Ọ ga-amasịkwa m ichetara anyị, ụmụnne m, ọ bụrụkwa ihe dị ike nye ndị ikom ndị a iwepụta mmehie ndị ha ga-elebara anya. Ruben, onye nke kachasị okenye n'etiti ha, onye merụrụ akwa ndina nna ya site n'ịkwasị nwunye ya iko,
sitekwa na nke a tụfuo ihe nketa nke ruru ya dịka diọkpara. Simeon, onye ya na nwanne ya nwoke bụ Livai, wakporo ndị Shekem ma bibiekwa obodo ahụ niile n'ihi mmehie nke ha mere megide nwanne ha nwaanyị bụ Daịna. Juda, onye mere arụ site n'ịkwasị nwunye nwa ya iko. Ha niile kwa na-eleghị anya ọtụtụ ihe ndị ọzọ, mana otu mmehie nke ha niile jikọtara aka ọnụ wee mee, nke pụtakwara site n'igbe akụ nke echiche ha dịka mmụọ n'etiti abalị gbara ọchịchịrị, bụ mmehie ahụ nke ha mere megide Josef. Ọ bụ ezie na ọ bụ kemgbe ọtụtụ afọ gara aga ka ha mere ya. Ya mere ha malitere ịkparịta nkata banyere mmehie ahụ. O wee pụtakwa ihe nye ha dịka a ga-asị na ọ bụ ihe mere n'echi gara aga. Nwanne ha nwoke, onye aka ya dị ọcha, onye nọrọ na-eti mkpu na-akwa akwa dịka ha niile bagidere ya ma lụbakwa ya n'ime olulu mmiri. Obi ha nke gbara ọchịchịrị dịka ha nọdụrụ ala iri nri n'ebe na-adịghị anya site n'ebe ha na-anụ akwa arịrị nke nwanne ha bụ Josef, dịka ọ na-akwa akwa na-arịọ maka enyemaka. Anya mmiri nke na-ara erudata site n'anya Josef, ọbụnadị dịka ha kpọpụtara ya site n'ime olulu ahụ ma werekwa ya resi ndị Ishmel, ndị dọkpụrụ ya ji Ijipt. Ihe ndị a niile malitere ịlọghachi n'ime obi ha. Ugbu a kwa echiche nke mmehie ha malitekwara ịdị elu karịa. Ha sịrịtakwara onye ọbụla ibe ya, n'ezie anyị bụ ndị ikpe mara, anyị bụ ndị ikpe mara. Ruben, onye nke kachasị okenye, amaghị m ichetara Ruben, Jekọb sịrị na onweghị nkwudosi ike dịka mmere. Ruben, onye nwekwara ọsịsa nye ọnọdụ ọbụla, mana ihe ọ na-eme oge niile bụ ịkpọchi ọnụ ya dịka ụzọ. Ruben meghere ọnụ ma kwuo okwu ugbu ọ sịrị, agwara m unu agwa unu chetara, agwara m unu. Josef apụghịkwa ịga n'iru ịdị nke a. Ịnụ ụmụnne ọbụla dịka ha na-akọwasị arụ ahụ nke rekwasịrị n'elu uche ya 12 gara aga. O mere ngwa ngwa banye n'ebe nzuzo ma tiwe akwa na njupụta nke mmetụta nakwa anya mmiri. Mgbe ọ pụkwara ijide onwe ya aka, ọ laghachitara. Ọ họrọ Simeon mee ka eke ya agbụ n'iru ụmụnne ya ndị ọzọ ma zipụkwa ha ịlaghachi Kenan, ma rapụkwa Simeon naanị ya n'ime ụlọ mkpọrọ. Otu onye jụrụ ajụjụ sị, n'ihi gịnị ka o jiri bụrụ Simeon? Eche m na-ele gị anya, nke ha adịghị mkpa nye anyị, mana o doro m anya na nke a dịrị mkpa nye Simeon ịmata ihe o ji bụrụ ya onwe ya ka nwoke a họrọ. Gịnị kpatara o ji bụrụ Simeon? Ọ dị mma, Simeon bụrụ onye nke na-esote Ruben. Ọ bụrụ na ị gụọ ahịrị ndị ahụ n'ezi mkpachara anya, ị ga-achọpụta na Simeon dị nnọọ ka onye isi na-ajọ ihe niile nke na-eme n'ezinụlọ ahụ. Ọ bụrụkwa na ị gụọ ibe akwụkwọ nsọ nyere anyị omume nke ndị ikom ndị a niile n'otu n'otu n'isi nke 49 nke akwụkwọ Jenesis, Jekọb enweghị ọbụnadị otu okwu ọbụla dị mma ikwu banyere Simeon, ọbụnadị dịka ọ nọrọ n'ute ọnwụ ya na-enye ha niile ngọzi. Simeon abụrụghị ezi mmadụ ma ọlị. Ya mere ọ bụrụ ihe dị mma na ọ bụ ya ka a ga-ahọrọ ịtọgbọrọ n'ebe ahụ naanị ya n'ime ụlọ mkpọrọ. Ugbu a enwere otu ihe ọzọ nke merenụ nke Chineke jikwara nweta akọ n'uche nke ndị ikom ndị a. Ọ nọkwa malite n'ahịrị nke 25 ruo na nke 28. Nke ahụ bụkwa ngosipụta nke obi ebere, dịka nke a si bụrụ ngwa ọrụ gbaragharị nke Chineke itinye n'ọlụ iji wee gwepịa obi ha. Ọ na-asị otu a, Josef wee nye iwu ha wee kpojuo ihe niile ha n'ọka. O nyekwa iwu inyeghachi ego ha nke onye ọbụla na-akpa ya na inye ha ihe ha ga-eri n'ụzọ. E wee mere ha otu a. Ha were ọka ha bụ ịnyịnya ibu ha si n'ebe ahụ laa. Otu n'ime ha wee meghee akpa ya inye ịnyịnya ibu ya nri anụ ụlọ n'ebe ịnọ ọnọdụ abalị. O wee hụ ego ya, ma lee, ego ahụ dị n'ọnụ akpa ya. Ọsọ ụmụnne ya, enyeghachiwo m ego m. Ọzọkwa lee, ọ dị n'akpa m. Obi ha wee fepụ. Ha wee na-amarịta jijiji n'onwe ha sị, gịnị bụ nke a Chineke meworo anyị? Ugbu a, nke a bụ ihe dị ịtụnanya. Achọrọ m ka ị soro m ugbu a chee echiche banyere ịga n'ọdụ ahịa ịzụ ihe. Ibukwa nnukwu ekete, ijikwa ekete ahụ gagharịa n'ime ọdụ ahịa ebe ahụ ma chịkọtakwa ihe niile nke ị ga-eji nye ezinụlọ gị nri maka izu ụka 2. Ekete gị jukwara n'ọnụ. Mgbe ị rutere n'ebe a na-akwụ ụgwọ maka ihe ndị ahụ ịchịkọtara, ha wepụtasịrị ha n'ime ekete ndị ahụ ma dọnyekwa ha niile n'ime akpa nke ndị ahịa ji ere ahịa. Ha nyekwara gị aka dọbanye ha n'ime ụgbọala. I wee laa n'ụlọ gị. Mgbe ị rutekwara n'ụlọ, i meghere akpa nke mbụ ma lee, n'ọnụ akpa ahụ ekechiri ego ahụ nke ị maara na ị kwụrụ onye ọna ego n'ọdụ ahịa ahụ. Gịnị ka ị ga-eme? Ọ dị mma ị ga-asị onye ọzụzụ atụrụ, aga m etegharị egwu ọṅụ, ma ọ bụkwa na ị ga-alaghachi n'ebe ahụ ka ị mata ma ọ bụ nleghara anya. Ọ bụrụkwa na enweghị ihe ọbụla nke ị mejọrọ, ị ga-enwe egwu. Unu hụrụ ndị m, ọbụnadị mgbe anyị natara amara nke anyị maara na o rurughị anyị,
Chineke na-eweta anyị n'ọnọdụ ebe anyị na-enwe owuwe anya nke mmehie anyị. Ndị ikom ndị a nwetara ihe nke ha na-ekwesịghị inweta, mana ọbụna dị omume nke obi ebere a nke Josef mere, n'ihi na ekwenyere m na Josef mere nke a site n'obi dị ọcha. Echeghị m na Josef ga-ekwenye onwe ya ịnara ụmụnne ya ego maka ọka nke ọ maara na ndị ọ hụrụ n'anya nwere mkpa dị ukwuu maka ya n'ezinụlọ ha na Kenan. Ya mere, dịka ọlụ nke obi ebere nakwa obi ọmịiko, na-enweghị echiche ọjọọ ọbụla ma ọlị, Josef tighachiri na akpa onye ọbụla n'ime ha kpọmkwem ego ahụ nke ha kwụrụ ndị ọna ego nke Ijipt. Mana mgbe ụmụnne ya hụrụ ego ahụ nke bụrụ ọlụ nke obi ebere nakwa ngosipụta nke ịhụnanya, Chineke jikwara nke ahụ dịka ngwa ọlụ iji mee ka ha nwee owuwe anya nke mmehie ha. Ahịrị nke 28 sịkwara, mgbe ha hụrụ ego ahụ, ha malitere ịma jijiji. Okwu a bụkwa okwu ndị dị ike nke ukwuu. Ihe ọ pụtakwara bụ na ha malitere ịma jijiji dịka onye akwụkwọ na-adọ n'ihi ụjọ. N'ebe a ugbu a, ndị ikom ndị a, ndị hụrụ ego n'anya nke ukwuu, ndị rere Josef 20 gara aga naanị iji nweta mkpụrụ ọlaọcha 20, meekwa ya n'ezi obi aṅụrị, na-elebanye anya ugbu a n'ime akpa nri ha. Ha kpọkwara ego nke ha hụrụ n'ime akpa ndị ahụ asị ọ bụ ego ọbara. N'ezie, ha dịrị na njikere ime ihe ọbụla ka ego ahụ ghara ịnọ n'ebe ahụ. Ha chọrọ ịsachapụ ya iji mee ka ọ pụọ site n'anya ha, n'ihi na ego ahụ gwara mkpụrụ obi ha okwu banyere mmehie ha nakwa owuwe anya nke mmehie ha nakwa mmeso ha megide Chineke ezi omume. Mgbe ha rutere n'ụlọ, ha banyere ma kọkwara nna ha bụ Jekọb banyere ihe merenụ. Ha tọghere ngwugwu niile nke akụkọ ahụ nye ya, n'agbanyeghị na ruo ugbu a ha aghọtaghị ihe Chineke na-ara eme n'ime ndụ ha. N'ezie, ha chezoro ịgwa ya banyere otu akụkụ nke akụkọ ahụ niile. Nke ahụ bụkwa akụkọ ochie ahụ furu efu nke ihe mere Josef. N'ezie, ha adịbeghị na njikere ikwupụta nke anyị nna ha. Anyị ga-ahụ ka Chineke siri gaa n'iru na atụmatụ ya ịkpọrọ ha ruo nchegharị zuru oke. Ihe mmụta abụọ mara mma nke ukwuu. Mana tupu anyị emechie uche anyị nakwa obi anyị nye mpaghara nke akụkọ a, ọ ga-amasị m ichetara anyị na n'elu ahịrị 28 ndị a enwere ihe mmụta abụọ mara mma nke ukwuu ndị anyị na-ekwesịghị ịgbajọ. Na nke mbụ na mbụ, n'ebe a ndị m anyị agaghị ghọta na e nwere onyonyo anyị banyere ọdịiche nke dị n'etiti mmakwara nakwa nchegharị. N'ezie, ọtụtụ oge dịka onye ọzụzụ atụrụ, ana m ezute mmadụ ndị jupụtara n'ịkwa mmakwara n'ihi na nkata nke mmehie ha kpuchitere ha, anwụdere ha n'ime mmehie ha. Ndị ntorobịa ndị a chụlaghara site n'ụlọ akwụkwọ dị elu nke Kraịst nwe n'ihi ajọ omume, di ma ọ bụ nwunye onye anwụdoro n'ịkwa iko, ndị na-etolite etolite ndị aka kpara n'ime ajọ omume ma ọ bụ izu ori. Ọtụtụ oge mwute ha abụghị mwute dịka Chineke chọrọ nke na-eduba na nchegharị, kama ọ bụ ihe mgbu nakwa ihere nke ịbụ onye anwụdere n'ime mmehie. Enweghị ajụjụ ọbụla n'ime obi m na ndị ikom ndị a na-akwa mmakwara banyere arụ niile nke ha kpara megide Josef, mana mmakwara nke ha nara akwa agabeghị nchegharị. Josef kwa site na nrọpụta nke Chineke na-aga n'iru itinye ụfọdụ emume n'ọlụ n'ụbọchị ndị a, emume ndị ga-akpọrọ ndị ikom ndị a site n'ebe dị elu nke mwụta nakwa ịkwa mmakwara ma rigorokwa n'elu ugwu nke nchegharị, ka ha wee nwee ike ịbụ ndị Chineke ga-eji lụọ ọlụ n'ikpeazụ n'iwukwasị ntọala nke mba dị ukwuu nke Chineke, mba nke ndị Juu. Otu onye ode ukwe abụ poem, onye a na-amaghị onye ọ bụ, dere ahịrị ndị ọ sị, o zughị oke nye m isi emejọrọ m ihe, echegharịwo m ma gaakwa n'iru site n'ụbọchị ruo n'ụbọchị na-ebi ndụ dịka i siri eme na mbụ. Nchegharị bụ ịrapụ mmehie ndị anyị hụrụ n'anya n'oge gara aga ma gosipụtakwa na anyị na-eri uju n'obi anyị niile site na-etinyeghị aka n'ime ya ọzọ. Nchegharị pụtara ịtụgharị site na mmehie anyị ma chekwa iru n'ezi omume Chineke nakwa odido nsọ ya. Mana enwekwara otu ihe mmụta ọzọ dị ukwuu nke a pụrụ inweta n'ebe a tupu anyị emechie. Nke ahụ bụkwa ihe mmụta nke ọdịiche nke dị n'etiti nchezọ nakwa mgbaghara. Akụkọ banyere Josef n'ezie bụ akụkọ nke ọnwa nke na-abịa na ndụ nke mmadụ. Josef emeriwe ọnwa nke inwe obi ilu mgbe ụmụnne ya mejọrọ ya. O meriwe ọnwa nke ịdaba n'ime adịghị ọcha mgbe a nwara ya ọnwa site n'aka nwunye Pọtịfa. O meriwe ọnwa nke echiche nke ngharịpụ mgbe onye obu ihe ọṅụṅụ eze chezọrọ ya n'ime ụlọ mkpọrọ afọ 2 niile. Ugbu a kwa, ọnwa kachasị ukwuu nke ọ ga-eche iru nọ n'iru ya n'onyonyo nke ụmụnne 10 ndị mejọrọ ya n'ebe ọ dị ukwuu. Ọ ga-eji ikike nke ọkwa ya nakwa ohere ọma nke o nwere imegwara ha ọbụnadị dịka ha siri mee ya, iji kwụghachi ha ụgwọ ọrụ ruru ha maka mmejọ ihe ha mejọrọ ya. Nke ahụ bụ ya bụ ọnwụnwa ahụ, imegwara ụmụnne ya ma ọ bụkwa na ịgbaghara ha. Josef, dịka ị ga-echeta, echezọwo n'ihi na
o nyere diọkpara ya aha nke bụ Manase. Ichetara, n'ihi na Chineke emewo ya ka o chezọọ ihe mgbu niile nke ọ gabigara n'ezinụlọ a mụrụ ya site n'iwughachiri ya ezinụlọ nke aka ya nakwa site n'aka nwunye ya bụ Asenat. Chineke enyewo ya ndụ ọhụrụ ma meekwa ka o chezọọ ihe mgbu niile nke oge ndị gara aga. Mana ụfọdụ oge mgbe anyị nọ n'ebe dị anya site n'ebe ọ nọ bụ onye ahụ onye mejọrọ anyị nwere ike ichezọ na-agbaghara gị. Ọ bụkwa naanị dị ka anyị na-eguzo ọzọ n'iru ha ka anyị pụrụ ịghọta ihe ọ pụtara n'ezie bụ mmadụ ịgbaghara. Ọtụtụ n'ime ihe ịma atụ kachasị ukwuu ndị e nwere banyere nke a ka a pụrụ ịhụta n'ime ndụ Corrie ten Boom n'ime akwụkwọ ya nke a kpọrọ Tramp for the Lord. O kwuru banyere nwapụta nke mgbaghara nke ejiri ndụ Josef gosipụta. Ọ sịrị, lee ka ọ gara esi bụrụ agụ obi m ikwu na njedebe nke ogologo njem nke ndụ m nke mepụtakwara ọtụtụ mkpụrụ na amụtara m ịgbaghara ndị iro m niile. Ọ bụ agụ obi m isi na echiche obi ebere nakwa nke ịhụnanya na-asọpụta n'oge niile site na mkpụrụ obi m nye ndị ọzọ, mana ha adịghị asọpụta. Ọ sịrị, ọ bụrụ na e nwere otu ihe ọbụla nke m mụtara kamgbe m gafere 80, ọ bụ na apụghị ịkpakọba ezi omume nakwa ezi echiche dịka nkụ, kama a na-enweta ha site n'aka Chineke ụbọchị niile. Eleghị anyakwa, obi m dịkwa m ụtọ na ọ bụ otu a ka o siri dị, n'ihi na mgbe ọbụla m jekuru ya ọ na-akụziri m otu ihe maọbụ nke ọzọ nke dị ọhụrụ. Echetara m otu oge mgbe m gbara 7, mgbe ụfọdụ ndị enyi m ndị nke Kraịst ndị m hụrụ n'anya ndị nwekwara ntụkwasị obi n'ebe ha nọ mere otu ihe nke gburu mkpụrụ obi m mgbu. Ị ga-echekwa na ebe ọ bụ na mgbaghara ndị nche ahụ bụ ndị mejọrọ m ka ukwuu n'ime ụlọ mkpọrọ, na ịgbaghara ndị enyi m ndị nke Kraịst ndị a ga-abụ obere ihe. Ọ bụrụ gị, iwe m dịrị ọkụ nke ukwuu ọtụtụ izu ụka, mana n'ikpeazụ arịọ m Chineke ọzọ ka ọ lụọ ọlụ ebube ya n'ime m. Nke ahụ mekwara na mbụ mkpebi ahụ nke jọgburu onwe ya mgbe e mesịkwara oke mmiri ozuzo nke ọṅụ nakwa udo. Agbagharawo m ndị enyi m, abụkwa m onye ewughachiri nye nna m. Mana gịnị kpatara m ji kulitekwa n'etiti anyasị ma malitekwa icheta ihe ahụ niile nke ha mere m ọzọ? Ndị enyi m, mmadụ ndị m hụrụ n'anya, asị nnọọ naanị na ọ bụ ndị ọzọ, ọ garaghị enye m nsogbu ma ọlị. Ekulitere m gbanye ọkụ, ewu nna, echere m na agbagharawo m ihe niile, biko nyere m aka ka m mee ya. Mana n'abalị echi ya ekulitekwara m ọzọ. Lee nnọọ ka ha siri nwee ire ụtọ. Ọ dịghị nnọọ ka ị pụrụ isi mata ma ọlị ihe ndị ha na-atụ atụmatụ ya megide m. Nna ka m tipụrụ n'oke mkpu, nyere m aka. Ọ bụkwa mgbe ahụ ka ihe nzuzo ọzọ nke mgbaghara pụtara ihe nye m. O zughị oke naanị isi agbagharawo m gị. Agaghị m ịga n'iru ibipụta ya n'obibi ndụ m. Ihe m kwesịkwara ime bụ ime dịka a ga-asị na mmehie ha dịka mmehie nke m onwe m bụ ihe eliri n'ime oke osimiri nke dịkarịsịrị omimi. Ọ bụrụ na Chineke apụghịkwa icheta ha ọzọ, ọ sịkwara, m gaghị echetakwa mmehie niile gị na mmebi iwu niile gị ọzọ ma ọlị. Ma onwe m n'otu aka ahụ kwa ekwesịghịkwa m icheta. Ihe kpatakwara echiche ahụ jiri gaa n'iru ịlọghachikwute m bụ n'ihi na agara m n'iru na-atụgharị mmehie ha n'ime obi m oge niile. Ya mere, achọpụtakwara m usoro ụkpụrụ ọzọ nke Chineke. Anyị pụrụ ịtụkwasị Chineke obi, ọ bụghị naanị maka mmetụta ndị enyi anyị na-enwe, kama anyị pụkwara ịtụkwasị obi maka echiche anyị. Dịka m rịọrọ ya ka o nwegha uche m, o wezugakwara echiche m, mana ọ lụsịbeghị ọlụ ya n'ebe m nọ. Mana ọbụnadị site n'otu ihe a nke mere m mgbe ọtụtụ afọ gasịrị, mgbe m gabigasịrị 80, otu enyi m onye mba Amerịka bịara ileta m n'obodo mbụ Holland. Dịka anyị nọdụrụ ala n'ime obere ụlọ m nke dị na Ban, ọ jụrụ m otu ajụjụ banyere mmadụ ndị ahụ ndị mejọrọ m ka ukwuu n'oge dị anya gara aga. O nweghị ihe ọ bụ, ka m zaghachiri ya n'olu dị ala, agbagharawo m ihe niile. Nwoke ahụ sịrị m, gị onwe gị agbagharawo. Nke ahụ bụ eziokwu. Kedụkwanụ maka ha onwe ha? Ha anabatawo mgbaghara gị? Azara m ya sị, ha echeghị na enwere ihe ọbụla dị n'ime ya ịgbaghara. Ha gọnarịrị na enweghị ihe ọbụla nke ha mere. Ha gọnarịrị na enweghị mgbe ọbụla ihe dị otu ahụ mere. N'agbanyeghịkwa ihe ọbụla nke ha pụrụ ikwu banyere ya, apụrụ m igosipụta na ihe niile ha na-ekwu abụghị eziokwu. Mgbe ahụ echekwara m n'ebe m na-edebe akwụkwọ m. Lee ya ebe a, enwere m ihe niile n'ebe a kpọmkwem dịka o siri mee. Edebere m akwụkwọ ozi niile ndị ahụ. Apụkwara m igosi gị ka o siri dị ukwuu bụ ụzọ ha siri mechọọ m. Corrie, ọ bụghị gị bụ onye mmehie ya niile nọ n'okpuru ala nke oke osimiri? Mmehie gị ha dị iche ọbụla site na mmehie nke ndị enyi gị ndị chebere mmehie ha ma dedatakwa ya n'akwụkwọ n'ụzọ pụtara ihe? Ka enyi m jụrụ m. Corrie sịrị, n'otu nkeji olu m funarịrị m.
apụghịkwa m ikwu okwu ọbụla. Mgbe ahụ a sịkwara m, onye nwe m Jizọs, onye na-ewezuga mmehie m niile, biko gbaghara m maka ichebe n'afọ ndị a niile ihe akaebe megide ndị ọzọ. Nye m amara ịmụnye ihe akaebe ndị a niile ọkụ dịka aja na-esi isi ụtọ nye otuto gị. Mgbe ahụ ọ gakwara n'iru ma sị, arahụghị m ụra n'abalị ahụ ruokwa mgbe m wepụtasịrị akwụkwọ ozi niile ahụ ndị ike gwụkwarala n'ihi ọtụtụ arọ, ma werekwa ha niile zụọ ekwu ọkụ m dịka ire ọkụ ya na-arịgo n'elu ma na-achakịkwa. Otu akwa ka obi m na-amụke ma na-enwuke. Gbaghara anyị mmehie anyị niile ka Jizọs kụziri anyị n'ekpere, dịka anyị gbaghara ndị niile mehiere megide anyị. Na ntụ nke akwụkwọ ozi ndị ahụ niile kwa, anakwara m ahụ akụkụ ọzọ nke obi ebere ya, ihe ndị ọzọ ndị fọdụrụnụ ndị ọ ga-akụziri m banyere mgbaghara n'ụbọchị ndị dị n'iru amaghị m, ma abalị taa bụ ezi akụkọ zuru oke nye mkpụrụ obi m. Ị pụrụ ịhụta nke a n'akwụkwọ Korinte mbụ m nke ọ kpọrọ Tramp for the Lord. Dịka m na-agụ akụkọ banyere ndụ Josef ma na-egekwa ntị nye akụkọ otito Korinte mbụ m, a na-eme ka m cheta na Jizọs bụ Josef nke m. Ana m eguzokwa n'iru ya dịka gị onwe gị na-emekwa, na-akwa akwa n'olu nke ụmụnne ya ndị ikom 10 ahụ onye ikpe mara ka mbụ. Mana ekele dịrị Chineke, Jizọs na-ewere akwụkwọ ngụkọ nke mmejọ ihe m niile, dọrisie ha niile, ma werekwa ya zụọ ekwu ọkụ ya, n'ihi na mgbaghara na-echezọ. Ka onye nwe m gosi unu n'aha Jizọs, amen. Ka udo Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Ụkpụrụ ọlụ Chineke maka ịgbaze obi etili. Ekwenyere m site n'isiokwu a na okwu Chineke agbazewo ime obi gị. Ya mere, ọ bụrụ na ike ya nabata Jizọs n'ime obi gị, ugbu a bụ ohere ọma iji wee mee nke a. Ya mere, ọ bụrụ na ị nwewo mkpebi n'ime obi ịnabata ya dịka onye nwe gị na onye nzọpụta gị, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka ngọzi na amara Chineke barụ n'ụba n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia State nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs, amen.